in a village and in a town as bad that na protect na defend na have women on ground. That the same village, that the village as happen to the better na be mafia. And na protect and defend. Hey. Okay, going up on a you understand me? And they protect go and they defend men on ground day. But I live in that village, la preserve their house. Now, but we see mafia. Getting the cause here, the same people who are going to protect. Mgbe mụ na gị na-abụ ga-adị free n'ala Igbo, mgbe ọbụla mụ na gị na-abụ bidoro ịbụ onwe anyị eziokwu, bidokwa ịkpa alụ according to Igbo way of life, Igbo ideology, bụ that na ife ọjọọ bụ na ife a bụ ife ọjọọ. Ndị Igbo si gị gịnị wepụ aka enwe n'ofe before ọwa aka mmadụ tupu ọwa aka mmadụ. Na onye ọbụla nọ n'ụwa azụwere ọya na ọya ga-ezu ya. Na otu ife a na-agwa ife ndị Igbo gwara mụ na gị na-abụ na alụ bụ alụ. Ndọbụrụ mbọ masị m na onye eme nsọ ana. Onye Igbo ọbụla megide n'ihe n'ụwa wee bụ onye Igbo merụrụ ana. Onye Igbo megide n'ife n'ụwa wee na-apụ onye Igbo ibie merụrụ ana. Ọ bụghị dị eme ife eji mara mụ na gị na-abụ bụ purity, ịdị asọ, ịsọ ife, ịsọ nsọ ana, ife eji mara ndị Igbo. Jee to the history of Igbo land. Go and read about Ezenri. Ka efu ka ọchịchị ya si wee dị. Ezenri never oppress anybody. Ezenri never conquer any territory. Ezenri never kpai anybody. Ezenri never dethrone anybody. Mana a na-respect ya. Go and read the history of Ezenri. Onwenugo territory efu, onwenugo ndị nụrụ okwu ọgụ jekwu. Onwenugo ndị bụ enunugo, go and read about Ezenri. Onwere amị. A na-respect ya na society. Before ndị anụnwa jidere society anyị wee ghasa bụ ndị Britain wee bata wee bido create ife a na-akpọ warrant chief. We disorganize our society. Divide the amụ na gị na-abụ. Usezie us against us. Today onye Igbo ga-aka obi kpọpụta onye Igbo ibie gbalịa debe n'ala. And somebody ga-anọ somewhere na-asị ka support ya. Tfia gị anụgodua alụkọ. And ihe ọbụla ị metara n'ụwa ị ga-eji isi igwe ebu ya. Ndị Igbo so onye ọbụla zaka ọnụ ga-ebu ikpopụrụ ị ga-abụ ọnụ na ọ ya bụ onye na-enyo isi ya na-apụta ihe onye ma ya mara ya. Ihe ọ ya ahụpụta ebe a na m ekwu okwu ana m ekwupụrụ ihu na-ekwupụrụ ana maka mụ na ya na-aba abụrụ ofu apụcha na ị na-afụ mụ na kamera mụ na gị na-abụ n'obi the same thing. We don't reason the same way. You will support abnormality because no njirimara gị ya own ideology. I nwere ozi conscience. That is why you just support criminality, abnormality, unusual things na-eme. You will support it. Mụ na gị na-aba abụrụ the same thing. You support all that. If you support abnormality and support, I will be disturbed. You see how inji we onye Igbo apụbara onye. Enyere gị example. Ọ bụ na ịmalụ maka Ezenri. Go and read about Nge. Ka efu ka ọchịchị ya si wee dị. N'ọfọma create ife a na-akpọ democracy. Ọchịchị onye kwuo uche ya. Nobody is superior than anybody. Na-ekele ọlụ eke. And nke gị ahụ esopozuru ịlọ n'ụgbọ olu gị elụọ ya. Jee to the history of Igbo land. A na-akọ nka. Enwere any territory ịnụnụgoro ndị Igbo kọnka.
onwenugo onye teretere ịnụrụ na ndị Igbo bụ ọgụ jekwuo ndị obodo a wee jidefa wee sụọ fa akwụ. Igbo na-asọ ọbara, eze nri na-asọ mmee, ọ dị egburu mmadụ, ọ dị ejere ọgụ. Ngwacha gị, ọ bụ na ịghọtara Igbo tradishọn, gwa ahụ research ife anụ na-agwa gị, jee jụọ ajụjụ ka fa kọwalụ gị the history of nri. Ya bụ ekwube okwu Igbo tata, ọ bụ na ekwuwe okwu nri, mana ịmara ife na-akọ. Terrorize obodo gị, kwafusiwe ọbara, echi niile na-achọ ife na-eme gị. Ifuru niile na-asọpọtụ this abnormality na society anyị, ifuru niile na-asọpọtụ this criminality, this unusual thing na-eme na society anyị, ga-anata ụgwọ ọrụ ya. Betting oresị na aja anyị Igbo anyị na-ere azụ dozi ọkpa, ị ga-anata ụgwọ ọrụ ya. Look around you and see what is going on. Agba nke mma apụta ebe a na-agba gị, onye ọbụla riri amụ ebinye ji ibi ụgwọ, mkpụrụ onye kụrụ ka ọ ga-arụ ọrụ. Ọ bụrụ mbọsị aka uke ọ na-ekwu, o kwere n'izu oge kpọ n'ọnwa, m ga-apụta na-agwa gị eziokwu, maka na eziokwu ka eji mara ndị Igbo. Ife ndị Igbo na-anụ ọgụ ya bụ ọgụ eji ọgbọ. Na Ojukwu nụrụ ọgụ obi ka ọ so na-ebu ọgụ wee bịakwute ya. Ojukwu ebughị ọgụ jekwube ndị Naịjirịa. Jee jụọ ajụjụ ka a gwa gị ka Igbo si wee nọrọ. Igbo abụrụ violent people, Igbo abụrụ ndị terọ. Maka gị nwa ya abịa na ọ na comment section ya na-akọmpe onye Igbo uche onye ugwu, ọ bikọs ịmara onye Igbo. Ịchọpụta onye Igbo, ịmara na datị gị na ịkọmpe onwe ya uche onye ugwu bụ etabu nke ọ bụ.